Ụmụnne m ndị Igbo, ụtụtụ ọma nụ. Ndị be anyị sị na agụghị ụzọ agụghị ọnụ, chi efogo. Ụmụnne m, bịa ka anyị kọọ n'ubi onye anyị bịara tata, maka ndị be anyị sị na okenye ama nọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbịrị, na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Anyị enego anya n'ihe gbasatara nkụzi, nkwenye, ọdịnala, omenala na ihe eji wee mara ndị Igbo. Achọpụtara m n'ezie na ọtụtụ ndị be anyị aghọtachara ihe gbasatara ọdịnala Igbo, wee na-ajụ ọnwa Mgbeke jụrụ amaghị akpụ ka ọ na agụba jụrụ adịrọ nkọ. Eziokwu na ndị okenye kwesịrị ịkọwara anyị ihe gbasatara ka ndị gboo si wee dowe ọdịnala Igbo hapụzikwa anyị aka. Kedu ihe eji esu abalị wee baa ya anyị? Gịnwa bụ nwa itorobịa nọ na-etonite, ọ na-anụ agụụ n'obi imewe ọdịnala, ụchaa ntị ọfụma nọ ngịnwa ka m chọrọ ịgwa okwu a. Ejikwana the religious mindset wee bata n'ọdịnala, ma ọ bụ ka ị wee kpata ego wee gbaso ọdịnala. Ndị gboo esighị ụdị wee mere ya. Onye ọbụla amụta n'ala Igbo tata bụ onye ọdịnala, mana ịbịazie n'ọdịnala e nwere ọkpụkpọ oku dị iche iche. Onye ọbụla nwere agwụ, mana o sitere ka nke onye si wee seni. Onye ka ndị be anyị sị na ofu nne na-amụ mana ọ bụghị ofu chi na-eke. Ike dị n'awaja n'awaja, ekere ọlụ eke. O nwere ndị kata n'akara aka ụwa ha na iwulite iwuti na ha ga-eme gịnị? Na ha ga-abụ dibịa ọdịnala. Iji eso mgbe akaebe na o nwere ọtụtụ ụmụnna anyị ndị kpatara ego, ndị gbara mbọ, ndị si ka na ha ama mmenya bụ maọbụ zọọ ọkpụkpọ oku a, mana n'ikpetemazụ ọ bụrụ na aka kpara eze ka udene, okwue mmụọ chiri ya ọzọ. Jụọ ndị dị otu a ha afọ a, n'ikpetemazụ ha mechakwara zaa oku ahụ. Ikekwe ọ bụrụ na ha bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, maọbụ dibịa na-akpụ ọkpụkpụ, maọbụ dibịa afa, maọbụ dibịa na-akpụ alụ, na ọtụtụ dibịa dị iche iche enwere n'ala Igbo. N'aka nke ịbụọ, ihe gbasatara ọdịnala marụ mma rie nne, mana iji enwe ndidi tupu ị nweta ihe ị na-achọ. Ị bịa n'ala Igbo, kwa chi ọbụla bọrọnụ, ndị mbụ ụlọ na-eji mkpụrụ ọjị, were nzu, weta edo, weta ose ọjị, weta ihe dịka chi si wee kee ya, were gọọ ọrụ. Ihe ndị Igbo na-agọ bụ ọfọ. Ndị Igbo anaghị esekpu ana agọrọ chi ha, ha anaghị enwuchi anya. Nwoke Igbo ọbụla na-ebute oche, dọsa oche, nọdụ ana were agwa Chukwu okwu, were agwa ikenga ya okwu, were agwa ndị ichie ebe nna ya okwu. A sị ka m kọwara gị maka ịma nghọta. N'aka nke ịtọ, gịnwa bụ onye Igbo, ị na-enwe nsogbu dị iche iche, mana ị maraghị ebe ihe na-eme gị si. Ngwa hụcha ntị ọfụma. Nke mbụ, ekwugo onye n'oge kwamgbe kwamgbe dịka onye Igbo, mata ebe isi, mara onye ị bụ, mata ndị biri n'ala ebe ahụ ibi. Ọ bụrụ na ọ ji ekwe mee, Mara afa ha niile n'ofu n'ofu. Ọ bụrụ na ọ gbajue dọrọ, kpọọ ndị ichie ebe nna gị, kpọọ onye nọrọ gị ụwa, kpọọ chi gị, your guardian angel, kọsara ha ma besara ha ka o si wee dị gị n'obi. Gaa gbara mbọ dịka nwoke, ị ga-afụ na ọ bụrụ na ọ gazighị tata, ọ ga-adị mma echi. Amarọ na ntị adịkwa nya ka m sị ka m gwa gị ka ị nwee ike ka o buru gị na ntị dịka nwa afọ Igbo. Ọ ga-ebe nnonu maka ndị be anyị sị na anụ taa kara eze, bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ụmụnne m, cheta na ọ bụrụ na ọnwụ egbughị ji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu eme. Ka emesịanụ.